namuna uzonanya. Wey, star money, udakwa wamianta, odogu gedons, wana kutu tane wa, muna onye bomu itamubas, oya namu kananu hoyorma, aivano rodo, eskuzude. Budi kalina na mune echi. Agwalimu onye ebe m na starfish na neto mugwo ndiji hiro. Ai nwere ọda. Okili ka nwata awa na balawa. Kedu maka na anoru na anu no sudoba. Wey site 26 luota ni wa starfish da kwa wa miata. Boli hiwe une line hiji hiroku awana malawa gedont yejel murobo nambulo bose toga aga ndurobo nyaza boche nyamoche ma homaro nyambu imali hiwa batalia stabi juda kwa wamiata namu kwali native nyendieku mbe ili anarumu wey pinky color nyako kwali nyendieku odogu wamiata what you did Oish, ikolobia. Naluda kwa wamiata odogwe. Anyana kura kwa na kumaru na nkiti odogu what he did. Can't tell about yourself. Ndiba hivi melinyaye woku gechini. Awana mwalawa odogu giri blada okilia ka wanya ikolobia ekubo ma automatic ka hunkolo ga kiko stop it uda kwa wamiata namu uda kwa nyiru ai dike woni ikolobia wa miwa namu udugwe gedon civilization ebutego himanam ina niwana wage ndibai civilization bu mapa hawana balawa yebana banyahu udogu wamiata chode wako wey ka hunkolo ga kikon nuka na buya testimony Enulia, you go tangibulis. Enwe mo dayar makande mwa kuhisieni. Wode na be mutata. Sita Monday. Lawyer balele na bo makande mwa kuhisieni. Na miata. Oish, chode. Wako wa miata odogwe ovano chelu kabiano okliga wanya no saza mo imali hiwabuni hibanyi bowego odimu wute no ego demma niji hwiru okwu mana haine diegu ndị maru bowego odika aibiale ka hinali wa gedon odo kabiano okliga wanya hawana mwana nonsense gedon weis kankol nonson hawana mwana okliga wanya dakwa weis ikolobi andi mwigu no mma ina niwana gogle emale Simon odogo imu onye mmiwa na mu Simon odoka odogu na mama okile ka wanya hawana malawa ikolobi ajiko bora wamyanta hawana malawa dolin ina okile ka wanya samoni odogu hawana malawa wodi gana ya wamyata kanaya ekolobia chiku gojeki
odogwu ka ngwa go okwukwu maka na mmanwụ na-ezoro okwu favor dị na-arụ gị favor dị n'isi gị ndị ji kwuru okwu ndị a na-agba ndị mmụọ bụ isi enyi nwago ọkụ bụ ife ka ọkụ bụ n'iji kwuru okwu okele ka nwata nwanyị ahụ ike gebe ike jụ ọkọ ya ihe ka nwata nwanyị ahụ hawa na amalawa ike chu ọtụtụ ike ka ndị mmụọ bụ ji nwa ọkụ na baba mgbe bulugbo na ọwali mmụọ bụ ọchịchị ọ na-atụ mmụbụ mmanwụ egwu nnọgide n'ibe iwe gedo ntị nnọgide n'ibe onye ịbọ ihe ọma ọkụ 12:30 nke na mwakpo ka nna maka na ndị heli adago tata na ọkụ na-enwuzi na mwakpo n'iji ikwuru okwu Gaddafi udugwu eyi ịna dịko mma na maka na mbanyere ime ogbuo m oge amara mmalawa amara mmalawa okiri ka nwata nwanyị ahụ ha dụ nọ nwa mmịata jidọrọ idu okiri ka nwata nwanyị ahụ odogwu amara mmalawa dịka mmajụ ga-asa maka George ka dị onye olili nwa mmịata oyi akwụna adịbụ nwanne m nsọ nwamba n'ego eweliana nso amana amalawa ndeli ịna okiri ka nwata nwanyị ahụ amana amalawa ndeli gidigidi flada ndeli na n'osu daba hamiade maka na anọziana n'ụwa ịnọ wey ndeli hawana ihe bụ sani wepụ ndụ aga ajụjụ idu onye nchọrọ ka ndị oge data maka edochie nyebe dochie ndụ dị igwe na-amụchi ndebe anyị ejere m mụchi Lagos si egwu Yoruba na-anụrụ ọnụ ha na eyi adụnọ mbọsị njeli mụchi ejere m mụchi ti egwu lusie idu ndị Yoruba wa na-anụrụ ọnụ ha na mana pastọ bọlụ mbụ mmanwụ ego mbọsị ha nwa ka edochie olili nwa dochie ndụ dị igwe bụ igwe na-amụchi eyi arụbalụ ha na Sọnde ngebe igbo agụgụ ya nwa mmịata udugwu gedont asaịmentị ka m chọrọ ka nye gị ụwa bụ sara amana mgbanawa ejiko bụra nwanne m gedont ego dị mma ụba ka bịa iwe anyị nọ na be gị ọtọmatik ezigbo onye mmụzi na m odogwu gedont ndị be anyị hụ na-ewo n'iwo gedont ikolobịa ka ngwa gị okwu kere aka gị maka na iwe na-anụ m data ahụ anyị na ọgwa klie ka nwata nwanyị ahụ ikolobịa gedont maume na-ezoro okwu mmụọ ọkara mọba December 28 n'ime arụ nwa mgbe ọ na-akụ 10:30 n'ụzọ ụtụtụ esi m Asaba na-eje mitin na begbu abatara m muziọm mmụeze na m ịgbali na nne m dị na mmụeze na m iwe mbụrụba kpawa mara buze ya no release mo okiri ka nwata nwanyị ahụ odogwu awa na amalawa gedont ndị be anyị hụ na-ewo n'iwo ọ bụ civilization ọ bụ mmepe
ka nwoke na nwanyị ji itikowa ada Sunday enemi mbụ n'ime obodo anyị ọ bụ civilization kpatara ya ụba kabịa okilia ka nwata nwanyị ahụ arụ bọọlụ ma buze nsi na moto gbatuo gbajụọ ajụjụ mmadụ azara m ya luo tata ịnụlịa gọvanọ Ịzaga Aguleri isi Aguleri bịa ibe anyị solo anyị mee ibe bụ mmanwụ na luo ibewe na-eti ọ dị abụba na mụ idu gbawa ọnụ ọnya ndị be anyị ibe abụ okwu mmanwụ adụnọ mma na-adịgo hụnụ ya n'ọnụ m n'ikuku hawa na mkpalawa ndoli starfish udakwa nwa mmịata ndị be anyị sọtụ ya na-ezigbo na begbu ekwebi ahụrụ ndị be anyị ndị a bụ nna mmanwụ echili echichi ma ụwa na-ekiliro mmanwụ ndeli adụnọ ọya mmịata ịnịa ọ civilization kpataziri na nwoke na nwaanyị na-etikada egwu hawa na marawa biko mma kabịa mara kolumia okilia ka nwata ahụ hawa na marawa odogwe ụwa ozugbo ndoli kanaya ebe nwanyị na-azazi mmanwụ ike hawa na marawa ọ gwazikwa ha na anyị na-eti n'ime obodo anyị ịmali nhọ ya kpọrọ obu ọrọ kpụ ụgbọ onye mmịata mmanwụ obu ọrọ apụgodu na nwoke na-agba nsọ idu ọkịrị ka nwata nwanyị ahụ ndị be anyị udogwu ika na-enyere ebe m 1000 starfish udewe site izu ịtọ taa n'ịnwa site na 26 luo tata izu ịtọ taa n'ịnwa odogwu na-enye m 1000 ọkịrị ka nwata nwanyị ahụ ịkọlọbịa ka hụ ngwa gị okwu nwa m nwanyị ha mara nwoke nwa m nwoke ọ mara nwanyị gedozie iwe na pọwa Virgin Boys and Girls unu beli starfish udekwe bela odogwu Virgin Boys and Girls ekpeweligo oge ekpele n'ụlọ ibe m nwa m nwoke amara nwanyị nwa m nwanyị ọ mara nwoke mma imeli m nya ka ndị isi jikọta aka ọnụ takọta isi ọnụ unu kpewe ekpele ọka ha gbalị gị idu ọkịrị ka nwata nwanyị ahụ arụwala eze ọma Sunday onye mmụọ isi enyi gịnị ike ajọ ọkọ ya na-achị mmụọ bụ isi enyi Sunday odogwu ọkwụ bụ ife abatago na mmụọ bụ isi enyi hawana digiri blada ọkịrị ka nwata nwanyị ahụ n'oseze mmụọ idu hawana mmanaba ndị be anyị mma na-adịgo ụba kabịa hawana mmanaba odogwu ndeli odogwu ha ba na mgbananwa ahụ na melugo ikolobịa mma na-adịgo ka oche digolu mana adalụbuga nwa Atiku nwamịa odogwu ndị be anyị iru dịka na anyụ mma nkọ Sunday Atiku nwamịa akunne ikolobịa dị mma ọbala tule dibịa Sunday nwamịatei odogwu ọgara na-ekwu okwu Atikwat ikolobịa ọkwa ngị bụ akụ nne Sunday
US last le mechigo ọnụ ha ndị kọlutu emechigo ọnụ ha Sunday nwamịata gedont Sunday bi na mkpaka n'ime Ọnịcha ndụ na ya n'ọkụ ebe a wei ogiliaka nwata nwanyị ahụ Sunday bi na mkpaka tikunyaka na-ekwu okwu ya na tebụl gị na Sunday Atiku bụ nwemwakpo idu nnadị nwa ọba ndị ojii mere m ndị mara Atiku ọfụma wei iwe a na-agba Sunday Atiku bụ nnadele ndị anam okiliaka nwata nwanyị ahụ aba na amala wei dani nna m dani gị bụ onye gburu ebi n'obodo jili nza gwarụghị ama ndị be anyị ndeli odogwu ga-abịa na okiliaka nwata nwanyị ahụ ama na amala gidigidi plaza ama na amala no nso dabo imo ama na amala gedont odogwu gedont dudu na anyị kwa n'alọ n'ara ama na amala ikolobịa oyibo nna m dị nwa obodo na mmelugo idu odogwu chikwu gozie ikolobịa nwa ya na m ịna gedont livenu n'ime iru ana waka nyaka ya bu ni maro ya ka mata wanya ana no ku tabu don akuna ta livenu ni manda ina ndiwa mauna ngwache otika walu wache dika Ekolobịa gedont you make the Nigeria you megu you si n'ibe na akọla akụkọ bịa COVID-19 mụnwa amariwe ọbụ ị na-anụ iwe nna ngwa gị iwe mali nya mali ya n'iji gwuru okwu wa medeli sụọlụ m oyibo stay at home o nwere ebe nje n'iji gwuru okwu mụnwa mere ọpụ m atụghị ka nwaze echiwe ndị a bụ ndị wọlmada n'ime COVID-19 iwe meli mmanụ eshia ọ ndị wọlmada wei awa na mkpanawa ha kụ kwesịrị nwe gwọba nye bụ chiadụ dala nwe gwọba ịmalịa onye dumaneke odogwu hawa na mkpanawa ikolobịa nwe mweza anya nya bụ anụ ehi agụ na mgbago Fidelis Nwogolo onye obodo anyị otiga akwa ụlọ ndị wọlmada Fidelis Nwogolo ikolobịa wei onye idumaneke Fidel oso na ndị wọlmada gedont nnanya ọbụna lati agbagotego n'iji kwuru okwu anyị elitizi ego chozo onye ọbụla nye ego ikolobịa bụ onye chọrọ m nwase ekowe ọbalị ịmalịa wojide onye nwanne wotabili onye nwanne ya bụ onye bụ ike obodo anyị ma ọ na-emerọ mkpọtụ ikolobịa bụ ike n'iji kwuru okwu mmadụ abụrụ judenze nwa akọwamịata ịmalịa idu awa na mgbanaba ikolobịa udugwu gedont ka nkọlụ ga akụkọ abụrụkwa m onye amụma gedont Pakistan kwụọ ụgwọ Pakistan ndị ahụ kwụọ ụgwọ ezinụlọ bụ na-enweliwe ọnwụ iwe nna bụ n'anya m bụ Pakistan kwụọ ụgwọ Pakistan ndị ahụ kwụọ ụgwọ ezinụlọ bụ na-enweliwe ọnwụ wajareti onye bụ na-egwu awa na
Okilika wanda wana odogu gadon an me progon nomana danin odogu dani oye dan kalabi ana malawa kaina agara ndi we agara ogara ngeni ya daalụ